Ogige Center for Environmental Impact Analysis and Laboratory Services na Mmadu dị n'Awka amalitego agba nke atọ nke ọzụzụ pụrụ iche n'ọrụ aka n'ihe gbasara iwufu atịtị gburugburu nakwa ịkwụdosi ike n'ọrụ n'Awka. Ya bụ ọzụzụ bụ nke emere na njikọ aka Nivi Chim Consult, Chikasin Group, Carbon Africa nakwa ụfọdụ ndị mba ụwa ha na-ejikọ aka ọnụ were alụ ọrụ. Paul Ezeoke kọrọ akụkọ a n'uju. Ọmụmụ a nke ga-akụrụ ọnụ n'ọnwa 13 nke ga-abụ n'ọnwa Krismas afọ ọzọ bụ nke ebumnobi ya bụ ka ọ zụpụta mmadụ dị 2,000 ndị nke a ga-azụ n'ọgbara iji wee fụ na-emejupụtara ebumnobi amụma a. Ndị a na-azụ bụ ndị esitere na ministri dị iche iche na gọọmenti sitekwa na nke ndị nnọrọ onwe, ndị nkwụnye nrụpụta akụ, ndị na-arụpụta ihe dị iche iche na ndị otu abụghị gọọmenti wee họpụta. N'okwu ya mgbe a na-eme emume ịmalite amụma a ka onye vice chancellor nke Nnamdi Azikiwe University dị n'Awka, ọkammụta Charles Esimone, si na amụma a bụ nke gbadoro ụkwụ na ebumnobi ya na nlegara anya nke mahadum a iji wee fụ na na-azụpụta ndị mmadụ ga-enye aka fụ na-akwalitere obibi ndụ n'ime obodo ma gosipụta afọ ojuju nwere. Ndị na-achịkọba ọzụzụ a bụ ndị nke na-agba mbọ na-enwetakwa ihe a tụrụ anya n'aka ha. Ọkammụta Esimone nke bụ onye coordinator nke senta bụ prọfesọ Mmadu si na amụma ịzụ ndị mmadụ a bụ nke nyere ha ohere iji wee fụ na ha nwetara ihe mmụta na ihe ga-akwalite aka ọrụ ha n'ụzọ dị iche iche, meekwa nke ya eme ha ka ha nwee ihe a ga na-eme wee kwụ na ụkwụ nke aka ha. Ka ọ na-ekwu okwu nke ya ka onye bụbu managing director nke Anambra State Waste Management Authority ma bụzie ya bụ onye managing director bụkwa chief executive officer nke Nivi Chim Consult bụ Maazị Amechi Akora, sịrị na ebumnobi ọzụzụ a bụ ka azụpụta ndị mmadụ kpọrọ akpọ ndị nke ga-enye aka fụ na na-echekwaba gburugburu site n'efu na a na-ahazi ọnọdụ otu esi achịkọba afịfịa na ihe ndị atụfuru atụfu, tinyekwara atị dị iche iche iji were ya na-arụpụta ihe ga-abara mmadụ uru ma si ebe ahụ na-enweta ego. N'okwu ha dị iche iche ka mmadụ abụọ sonyere na ihe nkụzi a bụ Maazị Stanley Okonkwo nke si Anambra State Traffic Management Agency ATMA na Lady Helen Ezan nke sitere na Anambra State Ministry of Women Affairs gosipụtara ntụkwasị obi ha nwere na mgbe ha ga-anọsị na ọzụzụ a na ha ga-amụta ọtụtụ ihe ga-enye aka kwalite aka ọrụ ha n'obodo. Site n'Awka, abụ m Paul Ezeoke, Akụwa ABS.